na-ewe ka ndị Igbo si eme na-ewe ka ndị Igbo si achọpụta ihe mere na obodo na-adị n'udo site na ha si akụziri dozie ụmụaka ha site na ọdịnala wee sị na ọ bụ High Chief Ifeanyichukwu Aniagbo onyeisi ọdịnala Omereọha nke Ukwuruta bụkwara chairman ndị omenala na Agbani bụrụ onyeisi nata ndị ntorobịa na Ogbeke na Ukwuruta. Ọ bụghị sọsọ ya so bịa, Eze Nwanyị so ya bịa, mana tupu a na-eme dịka unu si mara na onyeisi na-agba ọbata na eze mmụọ bata na mmụọ ọkpọkwuo mmụọ na ọ ga-agọla anyị ọjị, ọ gọsịala anyị ọjị, anyị akọ n'obi anyị bịara maka anyị nabata ya. Ka m chenụ ya ọjị. Eze dibịa ekenekwa m ndị ka ị mere. Nke mbụ bụ na ebe ọ bụ na ị bịara na etega na-asị gị bịa aka nye gwa ndị ụwa okwu wee bịa taa na a ga-echere gị ọjị nke ego ọlụnụ ndị ụwa ọjị. Mana Eze Nwanyị kene nne maka agbakwa n'iso Eze Nwanyị kene ndị ụmụ nwanyị ị ga-akpọkọta nso na opi okwu ya ọ dị mma. Ọjị abịa nwanne m agọsị ọjị ka anyị kọọ n'ubi ya anyị bịara. Nke a bụ eziokwu. Ndị Igbo mma nụrụ nke a bụ ọjị eche m n'aka. Nna m si na ọkwọ dị n'ọnụ nwata dị n'ọnụ oke ọkpa. Gbam otu a biko ọkwọ m na-agwa n'ọjị a na ọkụ na mere wee ka a na-akwa ereke. ọ bụ ka ọ dị ọdịnala a na-akwa echi echi cha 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 cha. a sị m eje anụ nka na ogwugwu ezi na eje anụ ebe soro ta ọjị n'ụwa ise eje anụ Naijiria niile ebe soro ta ọjị a ise eje anụ dị n'Igbo dị n'olu na-eme ihe dị mma eri ihe dị mma ebe soro ta ọjị ise uje ya nwụrụ na ya bịakwa n'oruo n'omume ọkpụzọ ogbe ọ bụ ịhọkwa onye njọ na ịhụrụ onye ma besota ọjị. ọkpụzọ o siri ji a na besoro ta ọjị. ọ bụ ka ọ dị oke ngwuna na engwuna ngwa egwu na ngwu na dobe anyị ngwa n'oru okwu. Nna m bụ ndị mmeri dibịa n'oru onu nna ochie n'ụbịa akwụkwọ eji atụtụ na eji omimi na-eji edo mma emebedo mmadụ ya unu besoro ta ọjị. ihe agwa mba na biko bịa akwụkwọ ede akwụkwọ ụmụ ndị omimi anụ. Eze Nwanyị gbagota ọkwa n'ọkwa ọgwa gị nọ n'ebe m akpọkwu anyị agwa anụ batakwa si a na agba anụ biko n'oruo n'omume ebe ụmụ gị anụ nọkwa n'elu ụwa a jepụchite ise a sị m na redio ha sụ n'ụwa m bịara taa Solid FM n'ụwa m bịara. A sị m ife ọma ga-emere ha ise ife ọma ga-eme ha n'ori ise ife ọma ga-eme ha na ife ọma ga-eme ha na nkwọ ise ọzọ m nkwụ ụzọ na ezinụlọ na mbara iru ata ga-amụta ha mkpụrụ ọma ise n'ebe ọ bụ na mbụ eze dibịa zọrọ ọkụ ọ na-abụ ngọzi ise maka na oji n'akụta oji na mmiri a na-akwa awụ awụ ọ bụ ka ọ dị ebumfụta ụwa awụ na akwa ọ bụ ka ọ dị maka ife ndị si na-ebute ụwa na-akwa ebumfụta ụwa na awụ n'ọdụ beji m n'ụwa bịa nna agọrọ ọkpọte m n'aka si m oke na ọgbakọ ọkwa m na nkwukwu na-ewepụrụ wee ekwuwe na ọma wee ọ bụ ka ọ dị. a sị m na Solid FM nọ mgbe m ji abịa ọkwa ọzọ n'ụwa ife dị iche ga-adị n'ime ise ume nke mere ha n'ọkwa ọgbụgba na ama agba ọzọ ise ọ bụrụ ejọ mmụọ pụtara ọ bụrụ ejọ mmadụ pụtara na ọ ga-abụrụ ebe akụse ise ọma dị ire ọzọ ise se ndị niile nọ na Naịjirịa bụ ndị na-eme ibedo mma eji ihe dị mma na-asị m ife ọma ga-akpụrụ onye ọbụla ibu ise onye ọbụla na-agụrụ mmadụ ibe eri ọkwa ndụ ndị onye ọbụla ga-adịkwa ọ bụ ka ọ dị. onye bakọkwara mmadụ ibe ọkwa ọjọọ bụ erube onye ọbụla isi ọ bịara igwe ibu owe ọbara igwe ibukwe n'onwe ya bụ ọbọ ọjọọ na ọbọbọ bụ ka ibido ji awa na ibe ọ bụ ka ọ dị. biko ọ bụrụ isi nwa ndị Igbo na-asị m na ife ọbụla mmadụ na-eme n'ụwa na oji okwu ọkwa na ọ na-akwa na eri ọ bụ ka ọ dị. na ọbọbọ bụ eji ana biko ndị ichie na ndị ọdịnala na ndị mụtara anyị efere onye ọbụla sakwa nọ n'elu ụwa n'ụwa ndị ichie were ekele ya ise ọkwa onye na na-akwa oji apụta ihe ọ na-eriche tee ya otu tee ya otu ọ bụ ka ọ dị. na nzu na odo a na-akwa eso okwu iyo kee ya mmanụ tee ya iwu onye na-enweghị ga-eweta Eze dibịa onye na-enweghị ga-eweta onye nwekwa anụ ga-ewezibe ọ bụ ka ọ dị. oke amoosu na amoosu amafụ aya ya ise ndị ebu amafụ aya ya ise ndị ụrụ amafụ aya ya ndị Chineke amafụ aya ya ise ọkatara isi anyị niile na-eji onye ọgwụrụ nke egba ya ọ bụ ka ọ dị. biko ana Enugu steeti
a sị na ọchịchị na-apụta na ọ ga-adịkwara anyị na mma ise Chinụwa anyị chebe onye ọbụla ise onye chi anyị bụrụ ụzọ na-ewekwa ibe na-eme ebe ife ọzọ eziokwu na chi bụrụ ụzọ nke ndị Europe n'azụ chi anyị niile bidoro anyị ụzọ kwedoro anyị azụ ise begbuye ụzọ n'ebe ụzọ na-adụ ise bidoro anyị ụzọ mee ka ike nga anyị kwụrụ ọtọ ise ana m ekene eji ana ekene ngwurube nna ekene oke ngwuru na ngwu na ngwa egwu na ngwa ụlọ ise na anụ kwuruta na ndị ogbe kene vizu arụrụ niile na-ebibedo ma bụ ndị gbuo debere bụ nke dokarị na-eme ibe ọma asị m ha besịrị ụtọ ọjị ise bunye anyị elu ise gozie anyị ise mee ka ndụ anyị too ogologo eze dibịa na nna m sị m na ọ bụ onye dụ ndụ bụ ibe kacha nwakwa isisi agọrọ ya ọkwọ ndụ si agọkwara ya ọkwọ ya na ọ bụ na okike kere echu kere ọmasị nna m mmakwarụ kpe ma ama kpe eje a biko pekpezie ka ọ dịrị anyị niile na mma ise ịmara eze dibịa chụọ eje otu ọ dịka ewere ihe ndị mmụọ n'aka onu anụgo ya na onu ahụ nụcha na ọfọ ahụ nụchara ugbu a bụ ọfọ eze dibịa na-agba anụ onye isi ndị omenala na-agba anụ bụkwara ya bụ omere ọha nke mbụ na mbụ na Ukwuta onye isi ndị ntorobịa na Ogbeke na Ukwuta na-agba anụ na Nkanu West kpọmkwem ka o si wee bịa anyị na-ekwu maka ka obodo si do na ndị ntorobịa na-asị anọ onye ọbụla na-akụziri apụtakasị ahụ maka gịnị na ihe wee ka o si dị na ihe adịrọzi ka o si adị na gboo gịnị na-ebute na a na-agba mbọ anaghị afụ ihe a na-agbata ụfọdụ lechaa na jee obodo oyibo agaghị ejecha ụfọdụ ile a nazụ ụmụaka na-akwụkwọ enweghị ha ga-afụ onye pụtazie ihe onye ọbụla ga na-azụzi bụ na a na-atụzi ọrụ na ọbụzi jọb ka a na-eme ọ ya bụ isi okwu anyị wee na-asị eze dibịa gịnị na-akpata ya ama m na gboo dịka m nwasị ghọta na-ewe ka ndị nna nna anyị si akwadoro ndị ụmụaka gịnị butere na ụfọdụ tonite enwe ike dị ịbọ jee akwụkwọ enwe ike dị ịbọ tụkọta ego jee obodo oyibo ọ na-agara onye nke ọzọ ọ gaghị agara onye nke ọzọ ụfọdụ agagide na ọ da-agazi ụfọdụ ọ bụrụ nkomoko ihe a na-afịa arụ gịnị na-emere na ihe na-afịara ndị ụmụaka Igbo na ndị ọzọ n'obodo ahụ ọkachasị ndị isi ojii ọ bụ na ha amaghị chika nwanne m nwoke chuzi okwu ajụjụ oge dịkwa na mma ịma na ndị gboo otu na wepụ iche na evolution ibe bute ya bụ okwu bụ bute ya bụ nsogbu a hara omenala ga-edo ụka ọ bụrụ mgbe onye tere aka n'omenala ọ na-abụ tupu nwa mmadụ afọ iji ojeju asị mmadụ na ga-emere onye chie nri ojafụ na ọ bụ na ọ ga-eje mesaka na n'ukwu nne ya ojafụ na ọ bụ na ọ bụ n'iwu nkwu nne ka o ji bịa ụwa eje eme ihe na ezinụlọ ahụ mere esara aka mekwere asata ka ekwe ha nkwa ọ bụkwanụ ndị onye ọnụ ụwa chie ya ka a chọrọ ihe emerụ chie nne kwechie ya nkwa na ọ natakwa egboro ebi na ọkụta ife bụ nata egboro ebi na-ekwesịrị ịchụrụ ya ha aja ma ịchọpụtago ihe a ga-eme tupu ya aja ahụ bụ ihe ga-ebufere uke ojepụta ka ibe ụfọdụ na-anọ n'afịa ana m afọ ebe ụfọdụ na-anọ n'afịa ụfọdụ anọgo n'ọgba ahịa ya bụ na shọpụ ha nọ lee ihe dịka afịa ama agụta ise ụdị afọ ise maọbụ isii ada aga mana ndị nọ ya n'akụkụ ga na-ele ọ gaghị na-ele gịnị nke ahụ ọ bụ na onye ahụ amaghị ihe o kwesịrị ime ka ọ bụ na enwere oge m nọ n'akata asị na a na-anateta n'ụtụtụ na be anyị na onye ahụ achọghị ihe ụtụtụ maọbụ na onye kpọrọ onye ahụ ihu bụ agaghị ekwe ka onye agba aka aja ka ezi ka nke onye ahụ ga-eji ahụ oge niile ajọ mmadụ a na-akpa ya ihu na ọma agba aka ahịa maọbụ leta ihe ọ ga-eji bụrụ mmadụ n'ebe ọ kpọrọ anyị ọ ka na-ebu ihe ọ bụ na-agbara bụ na omenala ibe dịka omenala tụkwara m nwa abụọ mbịa ya dụkwa na ebe m jikwa onye bụ okwu ụbụ ịmaka ahụ ụfọdụ ka a na-agbara ochu mana ịbịa na omenala anyị elite na ọbụchukwu agbatere ga awụchafụ ya ọbụchụ ife ọ na-eme ọ na-aka ụfọdụ bụ n'ibe mgbọrọga ụfọdụ na-esite n'ụwa ndị onye ọnụ ụwa ụfọdụ ji chi ha ụgwọ ọ bụrụ chọọchị ka epa ichite na ụfọdụ bụkwara ndị ha ejegidogo ebe niile a na-eje ụfọdụ amụ ọrụ ụfọdụ bụkwara ndị na-ejekwa na maka na afụgo m ụfọdụ ndị na-abịa na-ajụ m
ejekwa mana nke dibịa alụchala ha ọrụ ihe niile alụ ọrụ maka ihe niile mere adịghị alụ ọrụ o gosizi na m alụtaghị ka ọ bụ na chi onye nke a nọ nabataghị omenala nwanne m ọgbọkwa mmadụ niile ka ọ bụ na-ere aka okpegbe ewe ndị si n'ụwa bịa chi ya n'ụwa ekpebiri n'ibe omete ọgwụ aka na ọma dị ọ bụrụ na ị ga-echụere aja na mmiri sọsọ ịchụ aja ka ọ ga na-achụ o je chụọ aja ọdịrị na m ọ chụọ aja na mmiri ọdịrị na m ewe ndị si na mmiri dị ụwa ọgwụ na dị n'aka ya bụ ije wepụ ego n'egwe ọgwụ mmebi ego ewe ji gara agwọtara ọgwụ ife oge na-abụ na ị ga-echụ aja n'ime mmiri nke a gosizi na n'osizi onye ahụ gbakwuru n'aka ọkọwataghọla ya ya bụ na onye ahụ ejebeghị n'ebe o kwesịrị ọ ga-eweta solution ọkwa ya eze nwaanyị ama m na ịbụ eze nwaanyị mmiri mana gịnị mere na mmadụ niile anọgide a na-anụ eze nwaanyị mmiri ka o si gbazara ihe anyị na-afụ na soshal midia karịrị akarị ma ndị ụfọdụ apụtara na asa mmadụ asị na a na-asa ọchụ na mmiri ihe a niile ọ bụ ezi ihe ka ọ bụ nọọ eji nara ndị mmadụ ego asachakwa ihe a niile na-enweghị ha sata ama m na gịwa bụ ọrụ mmiri ihe mee bụ ndị ụfọdụ agha na-abụ agasacha ha asata ha ịma na bifo ime ihe ị ga-agba afa ju esi mara ụzọ onye ahụ na chi onwe ya ji wee chọọ ewu ụfọdụ ọbụla na ije sa ha ahụ na mmiri ga-abụ otu a ga-eji wee mee ka ụzọ ha dị mma ewe ma ndị a na-eji achụ aja ha na mkpu ewe ndị a na-eji achụ ewe ihe a na-akpọ mkpu ọzọ ewe ihe a na-akpọ akpụ o dipendị ndị a niile na-ejecha na mmiri oge niile si na mmiri bụ na ha amachaghị ihe ebe ha kwesịrị ha amachaghị ewe ndị si n'ikuku bịa ewe ndị si n'ọfịa bịa ewe ndị si na ngwu bịa so ihe a bụ ihe ị ga-agba afịa dị shọ ebe chi na onwe ya ahụ nata ọ dị mma ọ ya bụ ime ya ọgbado ọ dị mma ọ bụrụ na m kwụsị okwu ike afa gị na-ebi akpọ nwekwara ike ịkpọ ya na 090231111 ya bụ 09023111009 maọbụ 09023 maọbụ 090977111 ya 090 711-009 afọ gị na-ebe ishi akpụ ndị ka ị mere nwanne ebe ka ishi akpụ ibe aja ala mmụọ ndị ka ị mere ndị nke azụwanye ọzọ nna m dịkwa gị na mma ihe eme ya gaziri gị nwanne m yes nene aja na ofu ụbọchị ebe a bịa sị nọdụ ebe a kọwaa ya ka ndị ọzọ wee were ike na-ajụ gị a ga-akpọ gị n'oge na-adịghị anya daalụ ọ bụ anyị na eze dibịa na-agba anyị nọ wee na-arụ ụbụbọ ka anyị na-ekwu maka awele ka ọ na-esi ka ndị gboo si eme awele ọ na-adịrị ha mma na-akwado ụmụ ha ọ bụ ya bụ omere ọha nke mbụ n'ukwu taa afa gị gwara m afa gị n'ebe ishi akpọ ọ dị mma onye nke a egbubiela afa gị ekele gị gwa m afa gị n'ebe ishi akpọ ugonde ka ị mere ọ dị mma ọ ga-asa gị ya dibịa erike
ọ ga-akọwalụ ya nọ n'ebe a eme ọkọwalụ ya eze dibịa na-anụ ihe a na ọ na-ajụ kedu ka esi amata ezigbo dibịa ọdịnala. Nwanne m onye ọbụla na-ege ntị gee ntị ịma na afọ a na-agba agba ọchị na-eyi ya ewu na onye gaasị n'ụwa na ya agbakarịsịgo n'ụwa mụ na gị na onye wee lọọgụ weta onye ga-agbatara ya ka e ga-esi makwanụ mana ihe na-ekwu bụ ịbịakwa n'ihe dị n'ime ya bụ na-ewere ụfọdụ ebe ha jigasịrị na-ebu ụzọ bubere ha yon n'iru na 1000 na ike ebunye ha nke abunye ha nke ọzọ a na-akpọ afọ ego na ịma na nwafọ bụ onovo nna m ochie ha na anyone nna anyị ha gbara afa anyone bụ nna m ochie oge ụfọdụ ha wechara akụ wee ma nwaanyị igwe esiji ebe niile ama m na ọ na-abụ oge ụfọdụ ha gbachaa afọ a onye wetacha ihe ekwesịrị iji gba afa sị ọ dịrị ha ma ha bịa ya ekene nwa na elu na otu ndị ochie didebe ya ọkada otu ahụ nwanne m nwoke ọ dịkwa otu ahụ na ọ dịchara maka na ihe garara ọnụ kịta ọ bụghị ka ihe jide gbugbo ka o jide kịta o doro ewu na ọkụkọ ya na ọ bụ ife a na-ere ọkụkọ mgbe gboo ka a na-ere kịta na ọ bụ na ife a na-ere ewu na-achọ ka a na-ere ime kịta mgbe gboo bụ na onye chịkọpụ na-egote ife o ji eme mana kịta anyị ga-ama ego iji epi aka egote ngwere emekwa na na-ere a na-asị ụmụaka ya je ụmụaka ya eweta ngwere a na-awụta ndị mmadụ ejikwazi ma nke ọ dị mma ọ naghị atọ ọchị mara ewekọ dị afa gị na-ebe ishakpọ ihe ma afa gị na-ebe ishakpọ ndị afa gị kwụsie n'okwu ike ka anyị nụ ihe na-ekwu ogbo ngwa gaa n'elu ogbo ife anyị ogbo eze dibịa gịnị mere iji kwuo ya mana nke bụ eziokwu bụ na ị gaghị achịkọta ha na ọ ka ga-ewerịrị ndị bụ ezigbo dibịa ndị ka na-emekwa nchọpụta ahụ kama iwe ike isi na ha adịghịzi ka ha si dị na mbụ n'uche nke ya ọ dị mma n'uche nke ya maka na uche onye adịghị ya njọ 09097711009 maọbụ 09023111009 afọ gị na-ebe ishi akpọ biko kwuchie okwu ike ho Ogochukwu onwe ndị ebe ishi akpọ ngwa ị naghị eme oringo daalụ ihe mere bụ dịka ụdị a ịnụrụ ihe o kwuru mana ewere akara ekwentị a ga-ewepụta ị ga-eji wee jụkwa ajụjụ ọ dị mma ọ ga-akọwacha ihe anyị daalụ rinne daalụ ka anyị bido ọ sị na ya na-agba mbọ dịka nsogbu na mbụ ego apata ya ka na ha ga-ama ka ihe so ewe oge a na-anọgide a sị na mmadụ kpachacha ego n'efu ajụ m ya ọ na-eme oringo ọ sị na mba na ya anụgokwa nwaanyị na ya dị emekwa oringo mana ya amaghị ihe na-eme ego ya na-akpatacha ego nwanne m ihe na-eme ego dịka ụfọdụ na-abụ ndị otu ndị mmiri ọ na-asụtere na nke nwunye ndị otu nke nwunye mmadụ osite na ndị otu nke di ya emekwa na onye nwunye ya so n'otu mmiri o wee ike na-emebikwara di ya